Obulu na ịchọrọ imele mmagi omenala ọfụma. Ozu mmagi ekwesị ime na be nna gị. This one ga-abụ nwere ka ị ga-esikwa nke about almost 99% of even I watch ebe amakwa this one. Before na-etile onye nwụrụ anwụ azịza, before na-etile onye nwụrụ anwụ mma to fight ndị gbulie, make echo na ijele n'afọ thoroughly. Maka na ọ bụ na mmadụ egburu ya iwe tilie those things. Unu bụ ndị tilie ebe ahụ ka ọ ga-fight ebe. Share this program. Share this program as you are listening to me now. Igbo zi na-acha agwụnye n'ini. Nwaanyị adịghị eni ozu n'ala Igbo. Nwaanyị adịghị ekponye aja n'ini ozu n'ala Igbo. Tata nụ nwaanyị asụ ụmụ ya niile kwụwa n'ala anyị ma ndị dị ime ma ndị mụrụ nwa ọfụ onye ọbụla ekpobe aja wụ ibe n'ini ozu. Nwaanyị adịghị eni ozu n'ala Igbo. Mmadụ adịghị eni ozu arụ ya, ozu nwa ya, maọbụ ozu nne ya, maọbụ ozu nne ya, maọbụ ozu nwanne ya, mmadụ ikpo ị na-aja. Ọ bụrụ your duty. Iso na-ewe egwu ini. Na ọ bụrụ your duty. Itinye ozu na mọchụwarị bụ alụ ka ọ bụ. Nga nwa Igbo ị ga-ajụ, everybody will disagree on this. Itinye ozu na mọchụwarị, ọ bụ na o nwere onye itinye na mọchụwarị, jee dute ndị na-akpụ alụ ga-akpụ alụ bụ unu. Unu mere alụ. Ada echekwa ozu mmadụ echekwa. Ibe ndị Igbo na-eme bụ onye nwụrụ arapụ onye ọgọ ọ gbasie ike. Ọ bụ na onye na-agbasiri ike ada ekwu na ọnwụgo. Mana so many of you na-abụ onye bụ na ị nara anya ọ bụrụ na ọ dị-eze ka ume wee tie aka ọdọ otu wee tie aka ọdọ otu ibuli ozugbo jee mọchụwarị elu agba anya ọgwụ gbagbuo ya. So many of them anwụrụ anwụ. Abụgo m somebody dalụnụ no 4 days kunye 4 days ọ dịzie ka ume mana hit ka na-eme ya n'arụ. N'omenala Igbo onye na-agbasiri ike asị na arụ ya gbasiri ike Steve you cannot bury the person. Ịma nni onye arụ ya ga Steve ife ni anya arụ ya Steve o iwe mana ọnwụgo eziokwu. Arụ ya jụlụ oyi Steve o ịma na ọnwụgo. Mana ọ bụ na arụ ya Steve na aka na-emelụ emelụ, you don't have right to bury the person maka na ịma na inili ya na ndụ ọnwụ sibe ọfụma. Ịmara ma ọ ga-ekunyi onwego somebody mellow like that. 4 days and na-eche ka arụ ya Steve o. After 4 days okunye onye dibịa mara ọjụ na ọya eme maka na ụfọdụ ga na-asị gị ije na-abasị gị na egbuli egbu ịmamara m gị igbuli ị na-asị onye ọbụla gbuli ya maọbụ ịnọkọta iweziele mmanye ya si ya ngwa ya ji egbu onye gbuli ya ịmamara m gị igbuli ya na onye ahụ nwụsibe nọ na ehi nala ya anya ọbụna ọ dịzie ka ume ibuli ozugbo jee mọchụwarị. Iruo mọchụwarị ka ebe ga-eme bụ agba anya ọgwụ agbagbuo onye nke nwa dugele ebe egbuli ya ọgwụ iji nọ nga igbuli ya na iso wee gbuo ya na inye mma ogbuo gị ogbuo gbuo onye gbali ọgwụ. Ụbọchị bulugbo ozu ada atọ na mba. Ozu nwaanyị ada atọ na mba. Ụka chenjili ya na be anyị. Ndị ụka na-agbazikwude mba nwaanyị eji wee bụrụ nwaanyị. Ọ bụrụ na ị chọrọ imele mma gị omenala ọfụma, ozu mma gị ekwesị ime ya na be nna gị. This one ga-abụ nwere ka ị ga-esikwa nke about almost 99% of even I watch ebe amakwa this one. You will never agree. But this is tradition. Tradition is not there to favor your emotion. Tradition is not there to favor you. Tradition is not there to favor your family. But tradition is there to favor the land. It's something that the people has been doing for so called reason or that. Only the pattern ndị nna nna anyị ba ji wee mebie. Ozu mma gị bụ na be nne ya ka ekwesịrị inye ya. Ọ bụrụ na be di ya.
olezi ma your mother obili n'obi bi ụwa si na ọ bụ na ọnwụọ sinye ya na be nne ya na sinye ya na be di ya fine and good ibe ọbụla onye kwuru sisi melie mbọsị ọ ga-anwụ ka a ga-emeli ya ịgba ndị be mma gị ọ ga-abụ argument una ga-argue am una gwa na ihe okwu ọ bụ na ekwugide ndị okenye were uche gasị mgbe ebe ọ bụ na okwuru otu a si melie ihe okwu na ọma nwa anyị n'aba ebe ọ bụ na o ji ọnụ ya wee kwu ya na ọma nwa anyị n'aba mana that thing na-egbu so many families maka na ozu ada atọ na mba o nwere obodo bụ na nwa ada fa ekwesịrị ka enyi ya outside the village. Share this program as you are listening to me now. Share this program and save so many people. Before you call your mother, you can never approval from your mother's family. Umunna mmagi bibe ga decide. Molugo mbaga akwya, mobu no lube. Obuna be decide ro. You have no right to put date. Onge na get your date. Baba date suit lugi. Obuna odeba mma, they will accept it. Obuna odeba mma be tiligi date. Mba se ga akwa your mother. Ozu your mother, but your mother people get decide mba se ga akwa. Not to you. Obuna magane patala ego. No nwere wele ego na bebe. Onye ga ekwu. Rapu omena na ndị ka ọ deliver. Iji n'ụka your emotion. O nwere ibe na-egbusisi obodo ndị na-esi na ba na-eje ụka. Ndị si na ba na-eje ụka believe na onye nwụrụ anwụ ya anụ ọgụ maka ibe wa kilitere na film. O ji wee bụrụ na ọ na-abụ onye nwụrụ be wele mma, wele aka ọdụ, wele ụfọdụ wele azịza. Tiele the person na grave, tiele the person na akpati ozu. Tie wele ya n'ụwa ọgụ. There is a danger. Dị na that very thing unu na-eme. O nwere side effect. A great side effect that you will not listen to hear. Ọ bụ na o nwere mgbe mmadụ nwụrụ na be unu ewee tilie mma maọbụ tilie aka ọdụ maọbụ tilie tọọchị maọbụ tilie azịza si ya were ya jee nụọ ọgụ asịrị m na ọ dị wrong ime ọ dị very right. Ọ bụ na onye ahụ na mmadụ gbuli eziokwu itilie data na ọ ga-anụ ọgụ mana before na-etinye ewelu rules and regulations how to put it. If you don't follow the due process, ọ ga-wipe out the entire generation of your family. Kedu that process? Before na-etile onye nwụrụ anwụ azịza, before na-etile onye nwụrụ anwụ mma, before na-etile onye nwụrụ anwụ egbe, before na-etile onye nwụrụ anwụ aka ọdụ, before na-etile onye nwụrụ anwụ any weapon to fight ndị gbulie. Make ya chọọ na mmadụ gbulie. Make ya chọọ na ijele n'afa toroli agbaghị eziokwu na mmadụ gbulie. Iji na-ebubo na ọ dị gị ka ọ bụ onye maọbụ na nya na onye abachalụ mba o wee nabụ ọ teterozi maka na ọ bụ na mmadụ egburie iwe tilie those things. Unu bụ ndị tilie ebe ahụ ka ọ ga-afight ba maka na ọ bụlụgo mmụọ nye ka ndị wee gwa gị na onye nwụrụ anwụ amarọ gị asị famili ya